Move for the way female aside, that is not a car or large money against you. Move for different my goes. I die one battle on Christmas, I chunky again to came with an M now. I want on the atmosphere with better. I want on this Lagos better, a bad different places where better than Igbo. Now this Christmas and New Year now. Most of them are latter with one thing in mind. Nafaga fukari ofunwoke gasi nne na ife iri kwa mumma. Ụfọdụ Nigeria with enthusiasm nafaga afu their brothers, their uncles and imago relations. Onwere ife onye ọbụla bụ n'obi eje. Ụfọdụ ujenu tizo na edugalụ mmadụ agbamnkwụ ebe o mere achebi ebe a ka nwoke nọ wee dulie. Ụfọdụ bụ ndị nụlụ dikịta due to recommendation. Move for the mother na somewhere na asị na nwekwa nwa na ebe ni. Mbụ nwa akpa afa mama si na nwa na nwa dị mma. Ị na-eje because na mama kwulie mmadụ bụ agba aka ebe. Ife ọ bụ na ị na-eme record dị. Fio ka nna agwa ya. Oge niile ị nọ na-ebuyali ala, ibuyali ike. Efi kpọba otega ifụl ya. Ọ bụrụ afịa. Ya ka iji wee na-agba mbọ ego ị ga-akpata n'ụwa ị ga-eji nyere ụmụnne gị aka bụrụ ego ị chọrọ iji wee jee lụọ ike lụọ ala. Then ịlụsị gị ya ka result na. Ife how many years iji wee lụọ ike? Ife how many years? Ịdị arọ ne? 2024 agwụgo ọ bụrụ na ịdị 30 ife dị kịta 31. Ị ka ya pụtakwa echi na-eme onwe gị na. Ọ bụrụ na ịpụta n'ime afịa ichi igo original baba si n'ime welu nye nke a kpọba n'ụzọ. Otu isi bịa dọbala anyị ya n'ụzọ. Agụ foto gị nọ n'ede n'aka ụmụ nwoke kịta ọnụ ịmakwa ọnọdụ ka a na-ekwu ndị ọzọ nke kịta bụzi na a na-alụzi ebe ịgba ọtọ akwa a na-akwadebe ebe a bifo emesisi ebe a mana kịta adọwa anya shift ya ka ya bụ ikuku kue na-afụ dete n'anya ọ kịta nna so ọ bụ na imesi vidio na imesi ị ga-ebe akwa gaa chilo chena ebe a ka solution adịrọkwa di ya ife onye ma ọ ma ya so ndị nne unu nọ na-edufusi ụmụ unu onwe onye ọ ga-aghọ afịa gị nwa ka ọ ga-aghọ afịa ọ bụzi a na-emesịa na ọ gara etu isi wee chee ọ na-adịghị ka onwe dị against you especially onwe friend gị na ya kọrọ ọnụ ọ na-adịghị ka onye nwa ji gị n'ọrụ ọ bụ okwu ya ife na-eme anyị si n'aka anyị mata na mmadụ ebu nwere ike nọ n'ofu ebe na-akpa nkata akpagide nkata kpọta afa gị dị a anọla ebe a tọsa anyị o nwekwa ya ka mma mana ọ na-adị mma ife melu n'oke dibịa na agwọ nwunye afịa dị na-aghọghị mgbe ụfọdụ bụ n'aka gị ka o si ajọ omume ịda adị ọcha ịdị very lazy ihe onye ume ngwụ ụfọdụ ụmụ nwaanyị bụ ka ihe eje na befa panti o ji wee nọsịa alị na period ọ ka banyere ya na bọket asaba ya mmiri ụfọdụ ka ị ga-aba na befa ya afọ ebe idebelụ izodolo ọkpa atụsasị akwa ike adịrị ya ife a na-eli kịta atachala ogwezi nke ma esi ezigbo nri ịnụọ dị echi agụụ a na-egbu di ya ka na-elikwe nri n'ilo maka ịmara ezi ichere ife niile bụ lọvụ nwoke a na-etipịa nwanne echi obituary ije ebe a next of kin ngịwa otu a ka ihe esibigide ndụ ore ụmụ agbọghọbịa uche unu dịkwa ya onye jikwa mmadụ na ana jikwa onwe ya ị ga na-eche n'ebe ụmụazị na-etipịa just like that nwaanyị ruo ala 30 years o nwere ife a na-eme expect gbaa mbọ ka ị achieve onye gbaa mbọ enwere any shortcut to it gbaa mbọ ezigbo mbọ ọ na-abụ etofe onye mụ nwa elue onye na-anụ ntị eji anụ ife dị n'ime nke a bụ mma ka eji wee chọọ udo dị na emesịa ọmụaka bụ na-ewu Igbo eze ụmụ iyo